biko na onye na-abata ya na-atụsa ozi ya. Onye na-abata ya na-atụsa ozi ọ dị very important. Onye na-abata ya na-atụsa ozi ọ dị very important. Onye na-abata ya na-atụsa ozi ọ dị very important. Onye ọbụla like-chara prim game. Onye bụ nsogbu. Onye ọbụla like-chara unu na-akpọ Igbo billionaires, businessmen. Faji wee mee gịnị. Gụwa na-abụrụ businessmen na-enwere ife ime gịnị ka ị mere. Abịa na kesi Maazị Nnamdi Kanu, gụwa na onwe gị, what did you do? Unu na-achatụ Igbo billionaires, Obi Kubana, E-money. Ọfanwa bụ problem unu. Fanwa bụ problem unu maka na oge niile unu na-achọ onye ọbụla na-achọ gị nwa na onwe gị gịnị ka ị mere. Ndị nke na-eme vidiyo ma a ga na-ayọ gị ka isi ya dị vidiyo ya na-echi ya vidiyo mana ị ga-eje ebe ndị na-eme kọntentị nọ je na-echi ya dị vidiyo. Mana ndị wepụtara onwe febe na-ekwu maka Maazị Nnamdi Kanu na soshal midia mmadụ ole ka isi ya dị vidiyo. Obi Kubana bụ problem onye ọbụla kịta. E-money, Joe Wizard, all these people na bụ problem. All farmers. But you a common person share vidiyo ya na-ekwebe omume. Ndị Igbo na-eme comedy na Facebook na-enwe ma 10,000 shares. Kedu ndị na-share the videos? Ndị Igbo na-eme comedy na Facebook na-enwe 7,000 shares, 5,000. And the fan na-eme their comedy with Igbo. Kedu ndị na-share the video? The same unu. One single person nọ na Facebook na-ekwu okwu bi ever. Mmadụ 200 na-share program. Gosi m one single person nọ na Facebook na-ekwu okwu Maazị Nnamdi Kanu. Mmadụ 100 na-share program ya. Ife ga-afụchi ya mmadụ 2, mmadụ na-abụ. Jee na nke ndị na-eme prank. Mmadụ 10,000 na-echi ya. The same people. Then odugo tata onye ọbụla efokọtụzi ya na ndị billionaires bụzi problem. But gị nwa na onwe gị aga na-ayọ gị shi ya dị iwere ike ime n'elu ụwa. Mana ijekwara n'ebe ndị na-eme comedy nọ otu aka ihe esi wee na-eme and agwakwara gị na onye ọbụla na-ewepụta iru Maazị Nnamdi Kanu na peji ya na Facebook na-enye da peji nsogbu. Even Maazị Nnamdi Kanu ji ọnụ ekwu ya yet ụ na-emenwuru ya. But ọ ga-adị gị very easy ịpụta condemn Obi Kubana, condemn E-money. Ọ ga-adị gị very easy to condemn those ones. But go on onwe gị just common person. Okay, Obi Kubana akpata gị ego. Ma bịa from your time on ọbịa Obi Kubana emebe gị enjoy. What about go on ata afụ need that bịa iju wee survive? What have you done about it? Go aka nna ajụ. Onye na-eme comedy ga-apụta n'ụtụ kịta. Mere iche ife afa na-eme. Tii na Facebook. Ikiri ife ga na-afụ bụ 2 million view, 1 million view. People a na-echi a comment. Mmadụ abịa kwuo maka Maazị Nnamdi Kanu tinye na Facebook. Ụfọdụ na-enecha afa agafere. Kedu vidiyo ekwesịghị ka wee tụsa? Ọ na-adịrị anyị izu condemn other people, but anyị adajụ onwe anyị question. But we can condemn other people, but iju our own self question bụ a problem. Even tupu atọ Maazị Nnamdi Kanu nga, adịgo m bịa kiricha webe na-agwa unu sunu na the people na-ekwu maka Maazị Nnamdi Kanu na unu care about themselves. You don't even care about them and you want Obi Kubana to come and talk. Open Obi Kubana ekwu, Obi Kubana bụrụ sabo bụrụ problem. Ndị nke na-ekwu common issue video na-echi video fa. Enwe ndị nọ na social media odo mụ na gaja ụtụtụ efife abalị every blessed day fa na-ekwu maka Maazị Nnamdi Kanu. Mmadụ one n'ime dosu bụ ka isi go dia video ka ya sị na ifuru be video fa. Answer my question. Mmadụ one ka gị nwa before I condemn Obi Kubana. Isi go video those people. Enwe ndị bụ na their page so si ifefa na-ekwu ebe fife gbasara Maazị Nnamdi Kanu. Mmadụ one n'ime those people ka isi go dia video. Ka eje na page give video for ndị pastor, ndị bishop, ndị comedy ya na ndị prank kwa ife na-echi. Kedu ndị Igbo niile na-eme content na Facebook? Kedu ndị na-echi ya dia video? O ndị Igbo ndị bayi. Ndị na-ekwu okwu Maazị Nnamdi Kanu. Mmadụ one ka a na-echi ya dia video. Kedu na Obi Kubana onye ọbụla obi akọ onye esi onye ọbụla ike to come out and condemn fa. But gị nwa na onwe gị the simple one anyị na-ayọ gị ka ime, you cannot do it. You cannot do it. Ndị
na-achị efi bịagodi ibegbu mmadụ o jugodo onwe the question ị ga-ajụ onwe gị ha gbabụ na unu mma ife bụ fa Obi Cubana kafa ga-egbu o Igbo na kafa ga-egbu kedu ndị a na-egbu akwa mụ na go just common people na agado over na street the same mụ na go a dị na chọrọ ịbara onwe anyị uru mbọsị a na-eme demonstration na Abuja chowere maka Maazị Nnamdi Kanu enwe ndị Igbo na-eme content nọ na Facebook the same ndị Igbo na-eshare na comment on their page the same ndị Igbo na comment kwa na page those people na-eme comedy na-post comedy that particular day chowere nọ na Abuja with ndị mmadụ na-eme demonstration echi uru kwara na condemn other people ebe aka ndị mmadụ na-adị strong or I don't know easy to condemn other people, but your own self, you will need to make attitude. I don't easily condemn people. And maybe no from I start from myself. I start from myself. Oporo no onye obuna bo onye Igbo pụtakịda na condemn other people. Jụọ onwe ya ajụjụ ị mere ife kwesịrị na gụnwa ga-eme imechazie nke power because onye ọbụla nwere limit power ya ru imeruo nke limit power gị ru tupu ị nebezi anya onye ọzọ ụfọdụ enweghị nke fame mana fatukwana na condemn other people Igbo billionaires Igbo billionaires ị na-agba afa gị ka kwesịrị ị ga-ajụ nwe kedu ife gbasara afa mgbe ị na-anọ ka ndị na-achị efi na-agagharị ma mgbe ewu n'ụzọ ụwa ma nke e mere ife niile enwenu gị any of them ifuru emetụrụ aka gị nwa afọ emetụrụ aka bụ the problem gịnị ka ị mere gị nwa afọ bụ the problem gịnị ka ị mere Chineke ga-abụ unu niile ọnụ ka mụ kpọkwa Obi Cubana Imoni Chineke ga-agba unu niile ọkụ Chineke ga-agba unu niile ọkụ bụ mkpọkwa Obi Cubana na Imoni Chineke bụwa unu niile ọnụ unu na-akpọ Obi Cubana na Imoni common idiot dị ka gị ewuru ofu mgbọta ife contribute onye na-eme comedy ga-etete opost na Facebook 2 million view kirie comment kedụ ndị na-ede datin on the buy mmadụ na nwunye eme chọchọchọchọchọchọchọ epost na Facebook kirie ndị na-comment ndị buy mmadụ abịasị Maazị Nnamdi Kanu arụ abịa ọkụ ya kedu ife a ga-eme opost na Facebook inene 2 comment n'ochie tata atọ Maazị Nnamdi Kanu nga unu aghọpụta Igbo billionaires bịa onye na-asị m everything VDM say achọghị m mmadụ ịkọta amakọ VDM na this page all the same rubbish aka na-ekwu ife VDM kwuta ekwugo m ya 2 years ago so mmadụ ahụ gwara nwa na VDM jụọ esi VDM asọrọ ife ọ bụla unu chere okwu ekwuo na ya 2 years ago ekwuo na even tikpa mkpu when na support na m you don't need to support me do not support me onye support them. Any don't support from anybody. Don't support me. Why will you support me on this? Why will you support me on this? Keje na page ka mari fe jureba. Onye akita de don't support me. Na go the profile ya ke mari for kache share. Kun we kai bi logo from if na kawana. Onye akita de rock I don't support you on this one. Na go ni if on na share na page ya kai bi from there. Kai bi logo from there. E nworo ndị ba ibu ndị Igbo. Ụtụtụ efife abani ifefe na-eti mkpu ebe Maazị Nnamdi Kanu jee na their pages fa ga-etigide mkpu ndị mara ama mmegharị arụ onye ọbụla amapụtago Igbo billionaires ị na-agbafa ọtaka ịma nka faji were gịnị gbasara fa etigide egbu mkpu tigide mkpu even my ever run I thought you are in Europe. You are not looking like someone that is in Europe. What fortune? I even the mother them that are not looking like someone that is in Europe. Can do my cave on can be a team on social media. Or when you go there on social media, who anything bastard myself or bam baby bastard myself. I'm a go get you the same people are but I'm they call in Europe. Because I'm not going to put on now wine, name video silence, my man on Europe. Man, no problem, the native book on the same one, the same one,
the same unu was na mada dị ka onye you maka na adị eti mgbu ka onye ala the same nwa then oruzie gụ na nkwe biko Chineke bụa unu ọnụ unu na-akpọ Obi Kubana unu na onye ajụ wọdụ uti kwuchuru na Chineke kpọọ gị ọkụ wọdụ ya tingu uchudu na kemgbe m na-eti mgbu sinso ọkịtazi mba gada ya ti uchudu na kirie na peji John na kunu na ife na-echi ya kirie ya anyị gacha Belgium European Parliament wee bata ndị na-eti mgbu unu egara m ntị unu na-eti mkpu the reason nji wepụta Ebuka Obi na Mbaka bụ na ọsọsọ these two people bụ ndị na-eme ife ụka wee itere isi mee tụdịrị ọnụ kpọọ Maazị Nnamdi Karafa kwuo maka ya so emeriri enu emerara Ebuka Obi na Maazị na Mbaka mee tụgodiri ọnụ kwuo kedu maka ndị ọzọ so these two people bụ ndị Igbo na-eme ife ụka anyị ma na ọ na-abụ ọgụrụgụrụ fe metụrụ ọnụ kwuo kedu maka ndị ọzọ na-eme ife ụka bụ ndị Igbo mmadụ one n'ime fa kwuru mmadụ one unu Igbo billionaires onye na-echi atụbe emegidekwu m ihe unu biko sị gị itete n'ụra just jee na Facebook dee free Maazị Nnamdi Kanu sọsịa mmadụ one gụọ na condemn Obi Kubana idenugo free Maazị Nnamdi Kanu na your page eji Maazị Nnamdi Kanu ejuro Maazị Nnamdi Kanu Obi Kubana is living well oh Odumeje too thank you eme mistake Odumeje na Odumeje bugodi daddy n'ife a na-eme mama oyibo da Odumeje eji Maazị Nnamdi Kanu ọ ejuro Maazị Nnamdi Kanu Obi Kubana is living well ka ekwenụ maka gụwa na-ata afụ onye na-ata afụ kwesịrị ịdị na-agba mbọ onye na-ata afụfụ kwesịrị ịdị na-agba mbọ onye na-ata afụfụ onye na-ede Simon is the solution Chineke ga-agbụ gị ọnụ ịmara ife a na-ekwu ife dị mkpa ị na-akọ eri a na-ekwu ife dị mkpa na unebilo madness unu ezibitube stupidity ozugbo gee m ntị Maazị Nnamdi Kanu nọ na nga bikọs ndị dị ka mụ na gị na-ata afụfụ andọ ndị dị ka mụ na gị ka ọ dị arụ ikwu maka Maazị Nnamdi Kanu ọ bụrụ Igbo politicians a politician ịma ga-abụ na ọfụ onye ugwu ọsị ya saa onye na-expect kwa bịa gbuo okwu ka ọ bụ ndị billionaires ịma na fana ndị politicians na-arụkọ ka ị na-expect ka bịa kwuo okwu ọ ma na gị na-ata afụ ka ọ dị ikwu okwu mana enwere ndị na-ekwu okwu kirie ndị niile na-ekwu okwu Maazị Nnamdi Kanu from A to Z their page anwụọna na-eme video mmadụ abịasị na agbara nze look at you it's only 14 people that is watching you kirie topic na-ekwu mbọsị ọsụ na 14 people na watching na-ekwu maka Maazị Nnamdi Kanu onye na-eme content gbanye live video mmadụ 300 1000 2000 na watch nwanne nwụ na fere ife niile na Maazị Nnamdi Kanu so na-eti mkpu na fachọrọ ọ chọsị ime kịta ya na-emezi ọ chọsị ime ya na-eme because the common people are ready the common people I'm not even talking about Obi Kubana dị ndị polisi na ndị DSS aga kedu ihe gbasara ere kparara m echikọta ọba ụgbọelu gbafuo ka ị na-ekwu okwu ya ị na-ekwuru okwu about you and your useless family ife na-ekwu bụ Obi Kubana ga-abụ na onwe ka o si enu kepụ oyibo ọchere family one bugodi na moto ya bugodi bulletproof ka one bugodi na moto ọ nọgodi na ya bụ bulletproof ka na o jisikwara dị ike nyara moto ya ruo airport ọ kpọrọ nwunye ya na ụmụ ya tinye n'ụgbọelu vum mụ na ga emere gịnị that I don't look like someone that is in Europe. The video mmadụ kọtụ pụtara ebe unu na-edegheri ife na send arm onye send me ife anụ nọ Canada. A woman send them that na-ebe akwa na ndị si na nze so that these people get me on that something like this. Nsi na ịmọrọ ndị be you don't know these people. Ụfọdụ asị every time you are chatting like animal on social media. I put a nugo ebe a kwuo anything gbasara my family ma okwu about myself. Gịnị mere? Chekwanụ ka m bịa. I can't let me move and wap gather. Here. Come on, boy. No. Hey. Come on, boy. No. Squan come on, you come on, boy. Go again. The folk one. Kan ka mbonye nke a dị ebe kịta orugo taa brem game ebidogo
Obi Kubana. Igbo politicians. Igbo politicians, and not politicians, that on the businessmen. Channel can be acquired. Oh, trifle. I know it will get to this. You put George, you wait for after going to make video, wait again, man. Is your quafanachi go by you queer? I'll come, I know what I can bully either. Channel Cabia. Kito Olugo. Onye ọbụla amapụtago Obi Kubana iyi money all these people gịnwa na onwe gị naanị iyi na-enwere ife ipasịta anụ wee ji maka gị wee sị ka anyị were zọpụta dị isi na na-ekwu gịnị ka ị mere gịnwa na onwe gị naanị iyi eji maka gị ịmarụ nọ maka gị ọ na ịmarụ dị nọ maka gị ka Maazị Nnamdi Kanu juwe nọ na nga Maazị Nnamdi Kanu na-aga maka Obi Kubana ọ maka ndị dị ka gị ọ maka ndị dị ka gị afọ mmadụ ya eme vidio kirie jee na peji ndị mmadụ kirie vidio niile na-aga viral n'ala Igbo ọ bụrụ vidio Maazị Nnamdi Kanu so ndị ga-epost vidio Maazị Nnamdi Kanu the same unu nwa adị happy na epost onye na-adị ekwu maka ya post vidio Maazị Nnamdi Kanu ebe aka unu ejekọba but the people ji ya mere aka ọrụ unu ama na those people nọkwa na social media imefa na-ebuka ego fa nwere decide ya ka fa ya inweta ego ka fa wuru peji ya sacrifice maka Maazị Nnamdi Kanu unu adịghị efa credit unu enwe ike inyefa credit n'ụwa if unu na-edebụ look at you are only getting 4 views nnekiri unu nne video na-eche unu warning soon stop this thing support them not these people but the only people who from nwe meaning na this media but unu adịghị tata atụ na Maazị Nnamdi Kanu ugwu na amapụtazi ya ọ bụrụzi Obi Kubana on the Igbo politicians gị nwa na onwe gị gịnị ka ime tupu you judge anybody first start from yourself onye mere unu ede afụ m ka nna judge people a na-ebido from onwe m gịnị ka m nwa na onwe m mere etukwurugo m na agbakọcha emerụ m mekarịa my strength nwa gbara emekarị my strength and onye ọbụla na-eso m na this page mana agbara na mmekari onwe one guy there the comment or the yesterday one woman there that emekari mo my strength emekari mo otu ike mula and that me tu unu oge niile na ọ bụrụ na ndị Igbo na-ata afụfụ ga-support ndị na-ekwu okwu a na udo ga-achị but okwu unu omume ọ dị ka ọ bụrụ unu ka a na-aba ọ bụrụ unu ya afọ onye Igbo ọbịa ya na nwunye eme cheke ọwụ na social media 3 million view on FSC make sure that all the people for ya mmadụ abịakwu agbakwa Maazị Nnamdi Kanu ụkwụ na nka na-ekwu ife eme Maazị Nnamdi Kanu onye kwuchara ji na page ikiri eyi gafere baba onye were ịma ọfụma na onye bụ ọrụfa tatu unu etukwuru gana na comfortable si ọfrọzi ya n'Igbo gbere afọ ebe mmadụ na-asị Obi Kubana ji emeka gịnị because of their business gị nwe na-emero business gịnị ka ime gị nwa gịnị ka ime mgbe Maazị Nnamdi Kanu na ọ bụrụ ya ga-agba ya pụọ anyị na anyị ga-agba ya pịa bịa mbịasị na Chukwu anyị na-ekwe ka nsoro ruo ma na Europe anyị nọ ị ga-afụ people nọ na Germany ebe a achọrọ ije mee demonstration ebe dị otu enyi ife onye Afrịka gwa gị bụ na ọ na-asụ akwa anyị gwa gị na ọ na-asụ akwa cheka mbụrụ ọkụwa this animal you need drone fools again na this page ana m asụ akwa the same idiot gị na ga-etukwuru one place gị na akọndem Obi Kubana akwa onye nọ n'Europe ị ga-agwa ya ka eme demonstration ọgwụdụ na ọ na-asụ akwa ma na ọ chọtara ọrụ ọfụ the same person na ga-etukwuru ana na-akọndem Obi Kubana. You always condemn people, you always judge people, but you can't judge yourself. You cannot judge yourself, you always judge people. Can you tell me one single thing in email? Mureki share video in the man. Mureki either set up a Maazị Nnamdi Kanu. Mureki post a picture Maazị Nnamdi Kanu. Can you? All these things within the team before. Agwagana mgbe gọọmenti jide Maazị Nnamdi Kanu na fagbara na ndị famara na ndị billionaires aga anọ. They always know na ndị billionaires aga anọ. They always know na ndị billionaires aga anọ because famara gbasara all these people. Ọ mụ na gị ji eze ebe ekpere.
ọ mụ na gị lapụrụ obodo anyị gbafusie gbanasị obodo ndị mmadụ ka anyị wee jee chụwa ego lapụ obodo anyị nwa bụrụ problem Maazị Nnamdi Kanu nechara anya wee baa akwa a na-ewu Obi Kubana na-eme intimidate inwe na na-eme ahụ ifere kọba si emere onwe fe njọ buru moto eme abakwa n'ụwa wee nwụọ o moto fa na anya n'onwe the same people na ka ịtụkwara na gịwa na anyị ịtụkwara na akọ ndị mụfa as if na ife a na-eme na-emetụta fa ọ mụ na asị na mụ na gị na-ata afụfụ ka ọ dịrị ịchọ kedu otu anyị esi wee kwụsị ịta afụfụ we should not wait for anybody onye mere nwere ike ịnụ n'ọnụ ka na agbaga oke international community uche useless international community enwe mgbe anyị jere Belgium European Parliament enwe nwa ngere onye Congo na-arụ de amụrụ ya na Belgium ọ na-arụ ebe afọ enwe ife ọ gwara m enwere ife ọ gwara m ọ sịrị na ife niile bụ anyị maka ọ dị n'aka ndị eziokwu emechakwu mee onwe ịma mgbe nnu wee ma na unu na n'iyi ebe ama m 2 years ago eme video wee si onye ọbụla any politician ịma nọ na Facebook jee na page onye afọ na-ede Freemason Nnamdi Kanu sọsị aka ị ga na-ede onye politician post o picture na-ede Freemason Nnamdi Kanu o post ọzọ na-ede Freemason mmadụ onye n'ime unu mere ya mmadụ onye n'ime unu mere ya enwenugo onye gọọmenti jide maka na ọ si Freemason Nnamdi Kanu enwenugo ọ bụ ọbụla blame game ọ dị si Igbo biro dị nwa na onwe gị na-abụrụ biro na what did you do gịnị ka ị mere enwere m court case na Germany mmeje court nnapịa jebe demonstration na Berlin anọrọ m ka ndị court ma ndị be anyị gwara ndị court ka ndị be anyị jọji jide m pịawa m azụ nye m bel m akwụ si m na fasiti na court na-eche m nlapụfa jewado demonstration na Germany ebe akọme ime ego na jọji za m akwụ ebe ọ ga-ebe 1,650 euro ime ego na 1,650 euro almost 2.7 million naira ọ ife nkwụ maka na nje demonstration masị nwee court case ife na mmadụ yi na obi yo napụ your court case na Germany jebe demonstration because the day etinyere that court case ka demonstration jeje daba n'ime ya and then that demonstration fast nkiricha ekele ife mmemme demonstration a ya ebido mgbe dị otu a na Berlin court case mbụ by 10 mgbara aka na agba chee ncha na sị mbakwa ọka mana njebegoro demonstration ka mma ka mana mma ife ndị obodo me ngaricha abata ma na ya gbọọ m si na nje demonstration lapụ court case nsị a mba na gị ọsị mụ na ọgwụgwọ m ife ọ gwara m so mụ marụ na a ga-ebutere m bel na ya na mma akwụ ụgwọ ma ndị jọji ji wee tukwuru ja na court wee na-eche mụ ebe agbara nze ka m bịa nlapụfa gbafere Ime ife ọ bụ mmadụ one ga-afọ fitu dia court case jebe Berlin na-eje Kenya ebasi ọ na-eje Nigeria mmadụ one ga-eme onye tukwuru ya na social media tata ọ na-akọndem ndị mara mana gwa onwe gị enwe ife ime emechara m yu na ayosu unu akparịsị na ndị na-ekwu maka Maazị Nnamdi Kanu you are not paying them na fa nwere power facha ofe akwụsị but unu adanụ enwe mbọsị oke ejem jee fụ dọkịta Maazị Nnamdi Kanu na court that day so mecha mbịa post the video mmadụ ebe na comment sị is it now you are posting the video mmadụ si ise tinyere onye afọ like before ndị nọ na page wee browse about the person ọ na-agba m ọ mara dị ebe m nọ that time me na post that thing very fast ọ pụta ozugbo ọ bagoro m mba wee kwuru wee sị nkwụsị ikwu maka Maazị Nnamdi Kanu onwe ife unu ga-eme did I sign any agreement with any of you to be saying about talking about Maazị Nnamdi Kanu? Did I? Tatu niile na-ebezi akwa enwe ego one eji esi Germany eje Belgium jụọ onye ma nọ n'Europe si ya mmadụ chọrọ isi Germany je Belgium mgbe eje European Parliament that European Parliament anyị jecha mere court jụọ grant ya Maazị Nnamdi Kanu the charge na bute that first time a week anyị ji jecha European Parliament ka emere that a week ya iwe ego mgbafu na moto anyị lalụkwara alarụ 2 days ka emedi demonstration mana enwe ndị mụ na fabi na Germany nwe ndị bi na Belgium na-abịara ọda Paris mana onye afọ ga-etukwu na nakịna gbagoro ụlọ Obi Kubana ndị all these billionaires but ọ pụtarakwa de kịta chọrọ Maazị Nnamdi Kanu nke onye ọbụla apụta na-ekwuwasị ọnụ na-elewasị ile mgbe sobiri gboro ofe gburu Chineke ga-agbagọ ọkụ gịnị ka gị nwe achọ nke gwa m ife gwa mere
Kedu that you na ya luru unu megi onwere udo onu na akọrọ ha bara say don't look like someone that is in Europe you always look contempt maka na ogo obi ada adị m mma ogo obu na obi ada adị m ama ma afụ ndị mmadụ na-ata na bai onye mere the same unu nọ na bai eji wee kparịa mụ the same unu nọ na bai eji wee gwa m ajọ okwu the same unu nwa njibaki aghara na social media the same unu nwa kemgbe nọ na social media nwere go enye nwa naira even my birthday tie no unu account number m etinye nutugo m account number m sị na m na-eme birthday ọ bụrụ 1000 dachi anụ m etinye tugo m account number sị na m na-eme birthday so gịnị ka unu megoro m na this media gwagode one single help unu rendago m mgbe my father nwee tụrụ m ego koru na nwanne m ekwubere n'okwu tu my father nwụọ enwe onye tụrụ 1 cent mgbe my father nwụọ onwe onye mpụtara na Facebook si eyi my father anwụkwara na no biko nu nyere tụrụ m aka ntị ememia onwe onye ndị stop mgbe my father nwụọ so gwagode m ofufe unu megoro m ịma page m destroy na social media page ya na America no 1 million followers tata the day anyị America mepe page enwe page mgba with C for she anyị niile nwere the same page na run the same way mgbe nke nọ 25,000 nke fa nọcha ebe 16,000 14,000 nke na anwụ nke m ru 32,000 mebie nke m ru 32,000 mebie nke m ru 32,000 mebie Paul Achebe o we page na 500,000 na Paul Achebe mpego page ya before MC Untouchable emepe page before all this MC Mbakara nwe page that page arụgbago ọrụ but that page na mebiri emebi tata kedu ifo maka Maazị Nnamdi Kanu but the people na agbara ego na social media ondu unu na-etu afa atọ Maazị Nnamdi Kanu ngo na apụta unu aka afubere ife so you know we are not expecting na atọ Maazị Nnamdi Kanu nga before unu bukara animal so unu na-echebu na apụta na Maazị Nnamdi Kanu ya naba ndị a na-ene anya mere eji wee weta case agba anụmanụ dị ka unu unu this nga atụ Maazị Nnamdi Kanu ngana fe nwere ike ime datin na 2022 2021 because some of these people na-enwe ọkụ that time fetọ ka arụ jụwa gị oyi because ama na arụ ga-ajụ n'oyi onye nweme so don't blame anybody, blame yourself. The day ndị ojii ga-adị mature to blame themselves than others will be better for onye ọbụla bụ onye ojii. Always blame game. Always blame game. Alapụ my court case jebe demonstration but ndị court pịa bail 1,600 euro because 1 euro bụ 1,700 naira because times 1,600 or even the court say mụkwa na-enwe court case na abandon way the same ofu onye Igbo ga-etukwuru na ebe ọ na-akpọrọ ichuchu na-ewetasịrị m ọnụ after na akwụ bill na ife gbasara m na gị apụtakwa m denye unu date ya egote m ticket na 28 May my birthday 2023 28 May 2023 bụ 2024 ka nje Holland egotego m ticket ka nje Holland holiday ka nzuwe ike amara m ala na one George na bai ewere court case Maazị Nnamdi Kanu tiru m na that day my guy mụ na-eche ije kwa m na phone sima agbara nzem afọ ife na-emensi agịrị ma ọ sị na-echekwa court case na 28 May ha nsị ọgịnị ege otu aka nsi were uzuo my ticket because ticket mgbe enwe ticket a na-eme nge boat igote that ticket ọ bụrụ ejero ada refund gị your money back. Abịakwa m na Facebook that day gosikwa unu ndị ticket o gwakwa unu tata bụ 28 May m kwesịrị ije ebe m kwesịrị ije court case Maazị Nnamdi Kanu pụta otu aka nsi wee nọ 2023 na May anọ m holiday na France ebe first time m ije na France ebe a ndị se biti na-eje agha ala kedụ m afịa enwere isi na France toro ogologo efe onye machata fadati nya dere m anọ m ebe afọ igwe m wee ebe ewee si na enwe demonstration enwe na Germany anọ m France otu aka nsi wee abandon my holiday na France gbanataba Germany ka m bịa demonstration otu aka nsi wee abandon my holiday na France gbanataba Germany echi anyị mbesi na-etukwu ọnụ bịa gwa m okwu echi anyị mbesi na-etukwu ọnụ bịa gwa m okwu echi mmadụ abịakwa m okwu ifuru unu mere eji tụọ Maazị Nnamdi Kanu nga unu otu Maazị Nnamdi Kanu gị nwa
You are the cause. Eju weto Maazị Nnamdi Kanu nga. Maka na imere ife kwesịrị na ihe eme. Imere ife kwesịrị na ihe eme. Mana ị na-blame others. Ị na-blame others. You can't blame yourself. Mụ na onwe mmechara ife niile na self. Yet blame from anybody. Yet blame from anybody. Yet blame from anybody. Ihe na-eme video to mara sị abara za chọkwa m ka iru mpụta na that video. Abara so mụ na-egosi iru m bụ abụ m Amadu Ka. Mba abụ m Amadu Kanu. Tatu na amapụtachago bụrụ game ebido. Chineke ga-abụ unu niile ọnụ. Ifuru Chineke nọ n'igwe, ọ ga-abụ unu niile ọnụ. Kpọkwa na bụ Obi Kubana n'afọ ọzọ. Even the real people wepụtara onwe fa since ejide Maazị Nnamdi Kanu adị brave anybody. Ọ unu nwefe oluchara aka. Onye mee comedy ozugbo na amapụta. Mmadụ eme prank na amapụta. Eme nke na amapụta. The people ụtụtụ efife abalị fa na-eti mkpu Maazị Nnamdi Kanu Maazị Nnamdi Kanu. Unu emegharịrị arụ. Nti ifu nke ma agbara nze look at him. It's not even looking like someone that is in Europe. Unu enye nugo mego. Ọ bụ na enwe nugo enye agbara nze shishi nyapụta. Ọ bụrụ na enwe nugo enye nye m sent onye dị otu apụta. So na agbara nze enye ngego mgbe dị otu. Enwe nugo onye nye agbara nze 1 naira nyapụta. And I'm more than my best. And I'm more than my best. Is it the Maazị Nnamdi Kanu? I am na social media. We kwende man. If you want to go to Europe, America, jam ka ina buy. I do a job with the federal government because I put Maazị Nnamdi Kanu. Me money for me. No ma ka iji nata. And then beso. Ụfọdụ bi ka fa gboro na the video. Tata onye ọbụla amapụtago phone si aka Maazị Nnamdi Kanu. Yeah. What were you people were expecting can not do? So you na court can happen Maazị Nnamdi Kanu. Is that what you were expecting? So no bill, what the bill can happen Maazị Nnamdi Kanu on that court. Ajo can not do. So no bill. Man, Nigeria, Nigeria. Emotion na sent. Even yesterday, but before a sentence Maazị Nnamdi Kanu, I did na Facebook be soon. If I get an edge, come on, go if I get money. Let me do your time after any. Come on, go if I get money. I'm going to mandemano get two. Come on, mandemano get anything. I feel in the camp. Oh, but you continue the sentence. George, in your break. Call your one dog and a phone order. And what goes you ready? I say, check out a creature. Just may feature him. And when anybody in your own sent. My name when they make bed do now, I send the favor. Then you have a gift. Mana mo GC a wombo. Eji bi ko GC a wombo mo na Facebook na etimbu ko onyala. Ana me timbu basara onwe. Enwe to go n'imu no yese na magbara ze manager emecham buru emecham nwe BP. Ko una amaro. Okwa de okwu Maazị Nnamdi Kanu. Butere mo ya. Ebi machine na aru mbu 24 hours. Ebu me that day na eme video gosi unia. Oh no, after 15 minutes of average na aru. Can we monitor my BP for 24 hours? Ememia. Chineke ga-abụ unu niile ọnụ. Eje were ga-abụ. Chineke ga-abụ unu niile ọkụ. Tatu na ama atago. Ịbịa condemn Obi Kubana. Gị ka Obi Kubana mere unu. Obi Kubana is owing you. Is he money owing you? Chineke ga-agba gị ọkụ. Adigbo billionaires owing you. Ị chọrọ ịgba afa na-akpọ ndị politician. Lapụkwa those businessmen aka. Lapụkwa those people agbara mgbabata ego. Ọ dịkịta otu a biro ọdịnala. Echikịta unu edenyekwu afịa. Biro doju unu ụgwọ. Those people suffered and they struggle to make money. Only evidence nego state anyị kafari gosi na ya. Gosi na ya. Unu chọrọ ịkpọ ndị billionaires aka fadi na nkonuko. Unu ma ndị unu ga-agba afa. Igbo billionaires unu ga-agba afa. Ọ bụrụ ife ka e-money. Ọ bụrụ ife ka Obi Kubana. Ndị nke a bụ ụmụ kirikiri ụmụazị jos Obi kite ego mgbọtụkarịzi afa arụ. Enwe ndị billionaires bụ anyị ma nọ ndị na gọọmenti na-alụkọ. No ndị dị otu aka fadin ya. You people are not mentioning their name na Obi Kubana. If you know Obi Kubana before, more than me and do you know him before? They made demonstration na park ya. Emenku na park. Akwa dibi n'Europe, anya ba na park ya. Eje mmadụ sị, agbara nze aka mesokwa na unu wee jede ife eziokwu. Ife a na-eme na-ewute. Mana eziokwu be m dị dete achọ m ime clean up. Ị chọrọ ime clean up. Ihe afọ anụ mana akịta otu kwuru na bịa bara. Ha Obi Kubana abụrụ mmadụ maka ọ bụ na ife Igbo biro ni asị ajụ wee megide. Ụfọdụ asị na ife DDM. Gịnị ka o kwuru nna kwube? Gịnị ka DDM unu nwa kwuru nna kwuru?
unu kparịrị m sị that I'm not looking like someone that is in Europe. Nwanne akwa ifuru unu akwa mmiri ga-amụ unu ebidobe ifo mmiri a ga-amụ unu obidobere tata after singing nwanne Adam proud Igbo onye Igbo. Even in my next 100 years life ma ọ na-abịa ụwa ọzọ aga m ịbụ nwa afọ maka na o nwere ndị Igbo stand the fame from the beginning till atọ Maazị Nnamdi Kanu. They did their best. And those people, and at the time, ịkpa afọ onye ọzọ fa na-echegoro ife ahụ na onwe fa ga-eme nke gị bitugoro na na-eche ife ndị ọzọ ga-eme. Those people, they did their best. Enwe ndị nke nọ na be anyị ọkwa sef na-ekwu maka Maazị Nnamdi Kanu. Enwe ndị nke nọ na be anyị akwa je print ya shirt iru Maazị Nnamdi Kanu n'iru yiri ya tukwuru ana na-eme video. Are they not human beings? Nke kiwa fake account mana obi ada ekwe ga-echi ya. O je ebe a na-akọ ọrụ edi very active ebe a. Taatụ atọ Maazị Nnamdi Kanu ngụ na amapụta. Kumbia condemn one people. Chineke ga-abụ unu ọnụ unu condemn anybody. Condemn yourself. Condemn yourself. Odumeje tigidere mkpu. Ne. Odumeje tiri mkpu. Akwa tigide mkpu. Kito omena. So gini ga-emezi. Ajọ ka na-ajọ gini ka ime. Gini ga-emezi. Onye bịa sị ga-agbara nze. I don't understand you. All these things you are posting on your page, this is not why you know me. Chineke gbaa gị ọkụ. Amweni gwe magbukwa gị. Ụsụ m ya gị ọnụ. Ude na-eri anụ gị. Enwere go eju ka kan seme. Enwe mgbe nọ wee bịa gwa unu na onwe ka alụsi wee dị m na mma nọ 3 days na mama post wee netere na social media ka m nwetegodo onwe m. All just a few people reach out to me. Some balance how far ka kwa ka o si wee dị. Ụfọdụ unu enwe ife ọma. Ụfọdụ nọ na-eche balance. Ama m ife na-aza BP. Ọ ka ejide Maazị Nnamdi Kanu ka mmụta ife na-aza na mmadụ na-enwe BP. Yet unu abịa na-egwulie. Unu chana na Nigerian gọọmenti ga-achọ ọsọsọ Maazị Nnamdi Kanu go. Unu aka a na-ene anya. Maka na unu ka eji wee jide ya. A na-edezi anya ife unu ga-eme. When I wave unu tileti. Unu tileti. Je kirie ndị na-eme comedy, ndị na-eme prank. Kedu ndị na-echi ya the video? Ọkwa the same unu ma. Because Obi Kubana unu na-agbafa. Enwere ike ije share video ndị na-eme prank. Obi Kubana enwere ike ije share video ndị na-eme. Ọgwa na-echi ya. Jezie kirie nke ndị na-eme video. Kije na-efe na-eme. Onye adere where is your underground Chineke gbaa gị ọkụ. Iso na the problem. You dekwe ọzọ mbrọ kwa gị. Okay. Iso na one of the problem. Anomaly. Iso akwụfụ ndị abụ mechin wee bata Imo State. They will meet you. If ndị abụ mechin wee bata Izuchukwu, ndị abụ mechin wee bata Imo State. Gị na fa ga-ezu n'ụzọ. If ndị abụ ọwa wee bata Imo State Izuchukwu, gị na fa ga-ezu n'ụzọ. Ọ bụ na mmiri ka fa na-ekwu ndị mmadụ, they will give you that water to drink. Iso na the problem. Mgbe ọbụla na na-eburu ebu gịnị ka anụmanụ Chineke ga-abụ gịnị ka ị mere ịya gbara nsị ofu ebe with one idiot ị kpọrọ enyi gị nwaanyị o nwere uru ọzọ unu pas na ị na-atụfere ndị mmadụ okwu. Even the people nwere bigger platform nwere ife niile onye kwuru okwu. The people who mana fa drop ofu mkpụrụ vidio ebe niile onye kwuru okwu. Nke gụrụ m akwa bụ na the day anọ na Abuja na-eme demonstration chowere na ndị mmadụ maka Maazị Nnamdi Kanu ka ndị Igbo ụfọdụ nọ nwee page na Facebook nọ na-epost comedy. Enwe onye ofu nke mbịa na page ya dere ya this is not what you should be posting now. Kedu ndị na-eyi nke eji to that post? Ndị Igbo na-amụrụ onwe fa kwa wa na ndị mmadụ na-eme demonstration na Abuja ofu Maazị Nnamdi Kanu tata atụzie Maazị Nnamdi Kanu nka ịmapụtazi achọgba onye iyi ebere. What were you expecting? What were you expecting? Ajụka na ịmara na onye nọ na nga na iwu ọbụla na-akwanyere onye nọ na nga bụ maka ndị nọ n'iro. Ejide gị ejide ife a ga-eji wee kwanyeziri gị ugwu na ejide gị bụ ndị na outside ife ndị ahụ ga-eme nwụzi maka gị wee eji ọ bụrụ sị gị nwa
ejire Maazị Nnamdi Kanu na-efu oducha aka tato Obi Kubana na-abụzi topic unu kpọkwa Obi Kubana ka mmụọ anụ Igbo rie anụ gị unu achị bara onwe unu uru. What were you people expecting? Nke a ka bụ mbido. Hai mba mmiri a ga-ezo foto kwusokwu na nwanne nsị na mmiri a ga-ezo nyafụ anya anyị unu shi ya na video unu anya echi ya video. Ndị na-eme comedy chere kedu phone ka mara ma onwe na-eme comedy drop video ka m wee gosi unu example ife nnewu kịta o menụ na amata na kpukwanụ ibu uchu enter house na kpukwanụ na agbasukwana m iwe na kpukwanụ never okay na onye nke a na 40 minutes ago 800 and something like 32,000 views. Akwa tata na-egwokwu Maazị Nnamdi Kanu na onye nke 15 hours ago 1.8 million view. Their comment I can get my comment. Brother, you are too funny. Go for can you buy unu na agala one game ka ngunu bia achọ mmadụ esi m calm down. Maazị Nnamdi Kanu will be free soon. Achọ m that rubbish. Will be free soon. How? Will be free soon. How? What are you doing for him to be free? Can you tell me what you are doing? It's not just YouTube plan Arabia. Nanya onye ọbụla ka ejidere ya after 4 years atụwa ya nga. Kita zo don't worry, we'll go to appeal court. Go to appeal court. Can the judge not appeal court dị iche from judge nka? Diamond otu Maazị Nnamdi Kanu no. Maazị Nnamdi Kanu epụta na nka bụ mụ na gị nọ n'iro. One, onye ọbụla bụ onye Igbo itete n'ụtụtụ ide free Maazị Nnamdi Kanu before irie nri ụtụtụ. Tupu irie nri efe ide free Maazị Nnamdi Kanu. Tupu irie nri abalị ide free Maazị Nnamdi Kanu. Nigerian government a ejide gị enwe free committee. Ife ide besara bụ onye eji. Abame na ife nekwu. Ife ị ga-anụ bụ gị lapịa Maazị Nnamdi Kanu. Na njem ịchọkwasa ife nwike na police station dị na comment na Facebook onwere onye ga-atụpụrụ gị ọnụ. Enwere onye gasị na enwe ife committee. But did you do it? The answer is no. So start now. Don't talk about others. Talk about yourself. Talk about yourself. Talk about yourself. I have done my part. This is all I can do. But this person can do more. You will say the person, Alpha, what are you doing? But do your own first. Are you not a woman being? Are you not a woman being? I have done my part. 24 hours. I have done my part. Do yours. And also on police station. You want to Facebook now, the free Maazị Nnamdi Kanu. Na page na Facebook. And what on your party? And what on your corona? The tea they do a bit. Mungwa ndị mmadụ nọ n'Europe bịa na ka anyị jee n'embassy anyị. Obodo afọ amụrụ anyị na ya. Ya jụọ afọ asịfa kedu na ife na-eme. Enwere onye pụtara. Ndị mmadụ nọ na-asụ akwa. Ụfọdụ a na-achụ ọrụ, ụfọdụ na-enyife nwaanyị nọdụ, ụfọdụ na-eje egwu mmiri, ụfọdụ na-eje mmeche gbaa agba. Na keta una amatago. Onye blame kwara mmadụ. Blame yourself. Ọ mụ kwesị ịmaka otu ọnụ kede kwesị mere na-abụ unu niile ọnụ. Otu ọnụ kede kwesị mere na-abụ unu niile ọnụ. Sọsọ ego court sị na mma akwụ 1,650 euro. For not appearing on court na court date njebe Berlin. And then they require me record na Germany. On gwe out e de gwe require me e de gwe mbosi di otu a. I court case, I sacrificed that day and also paid the penalty. Then an imbecile to Kulana. There was a rabaranzon. How many people? Oh, someone won't you never. Oh, can you learn one question? More than Kubakamas and Nandekar. Kerry is in Japurumagia. You took Kunugan and Joe Wongaju.
maka na ọ na-ewute m. So ọ bụrụ na ewute gị, you do something. Ọ bụrụ na ewute gị, do something. Free Mazi Nnamdi Kanu will not cost you anything. You did not commit any crime. And what they are enyi gị nwoke bụ onye police ma ọ bụ onye amị jụọ ya si pụta na otu bịa Free Mazi Nnamdi Kanu your page onwe ife commit. Enwere ife commit. Enwere ga tụpụrụ nwere ya sị na ị dara iwu. But you cannot do it. Onye ajụna m the way forward. Maka na mgbe m gwara unu the way forward, you people do not do it. So don't ask me any way forward na. Onye aka sentence Mazi Nnamdi Kanu. So kechero aka ajụna the way forward. Even though to the extent na lawyer dey so Mazi Nnamdi Kanu eje court. Ndị mmadụ gaba na Facebook na akparị ya. Ụfọdụ n'ime unu na comment section na Insta akparị the lawyer. Ị na-akparị ya in which way? Before Mazi Nnamdi Kanu wee sị na ọ chọrọ zi lawyer bụ na ọ chọrọ ka o jiri aka ya kwuchaa ife o chọrọ ikwu. Maka na ife dị na Mazi Nnamdi Kanu na-ekwu ndị lawyer ama nkwu ya. Even Mike Ozoko ma enwere ike ikwu ife na Mazi Nnamdi Kanu na-ekwu. Ndị lawyers nwere limit ife na nwere ike ikwu. Ụdị intimidation ọsọkwa anya bụrụ onwe ife ama nkwu n'ime court. Kama fa wee ekwu ya outside court mana fa ama nkwu ya n'ime that place. Una afre fo yan kade na nso na ndị ji Mazi Nnamdi Kanu wee make money wee catch ya cruise. Una afre ife an Igbo personality unu na ife odele ebe kirie na ife odele enwere unu na-ebure m ife dị ka obi kuba na fa na amụ na amụ kirie na ife mmadụ dị ndụ dere kirie na ife onye Igbo dị ndụ na kirie ife odele. Facebook ọ na-akwụ m ụgwọ kirie na ife mmadụ dị ndụ dere ife anyị na-aya ị na-ata afụ na ị na-eti mkpu dịka na ọya egbuo na gị ịfụkwa na mbesiri onye Igbo ọnụọka na ofebe na-awụ gị ọnụ na ife mmadụ dị kirie dịka nke ọkwemego unu n'anya akwa nke ọkụta omee n'unu n'anya kirie na ife mmadụ dị. Echetara m 2023 na-ekwu okwu Mazi Nnamdi Kanu mmadụ asị ga-agbara nze stop talking about Mazi Nnamdi Kanu na let us focus and see how we are going to get the presidency. Mgbe egwu na enwerekwu ife sokwu unu mere Tinubu ga-achị Nigeria. Mgbe egwu 2023 ayọkwa m unu biko so unu rapụkwa na ife unu na-eje na politics na akwa Tinubu ga-achị na enwerekwu ife sokwu unu mere n'ụwa ekwu mekọ na mekwuru ya. Ọ bụ na ị nụrụ mgbe m kwuru na 2022 ka m bido kwubịa achọrọ m ka ị dị na ịnụ ka m kwuru ya nchukwu maka Mazi Nnamdi Kanu mgbe emecha mara akpọ m na fon si ma agbara nze amakadọ m na ịla ekele Mazi Nnamdi Kanu mana biko inwe ike ịkwụsịtụ ikwu maka Mazi Nnamdi Kanu ka anyị na-afụtagodi ndị a presidency ka anyị wee mara ife anyị ga-eme. Ị nụrụ ka ndị mmadụ na-agba m ya ka ọ na ịnụrụ na 2022 ọ bụrụ ịnụ ndekwa na ịnụ kwa ya na ebe na ọsọsọ m na-ekwu maka na ọnwe ndị bido fụba ya ọfụ ka ndị mmadụ unu na-agbara m osiyarị 2022 unu anụkwa aka na-eti mkpụrụ Tinubu ya achị Nigeria na 2023 there is nothing you people can do by voting. Thank you. Chukwu gozie gị nna Godwin Chukwu gozie gị ekwu mekọ na m ekwuru ya mgbe afọ nkwuo ya mbere enyi m. I want to stop saying that. That is not the way it should be. Tata gịnị ka unu uche m na agara Mazi Nnamdi Kanu abụkwa ka uzi eche eche onye dị ife unu aghọtara tata unu anwa atazigoro bịazie ọmụazị ka a na-ebu geenụ ntị ka m gwa unu otu atụ Mazi Nnamdi Kanu nga onye ọ dị n'aka bụ gị nwa ọ bụ na o nwere ife ime ka m gwa unu ife ga-eme fachọ ka Mazi Nnamdi Kanu dị wiki n'ime nga Mazi Nnamdi Kanu dị wiki n'ime nga fenye presidential pardon eme ife mere ụwa helikọpta omechizi ọnụ o nwere ife ọtụfa chọrọ ime na-abụrụ ife ngwa ekida o dọgịda first sentence life imprisonment ọ nọzi ya na nga o nọgide na nga nọgide nọgide na nga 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 nkwofu ụbọchị ọ dịzịa wiki ofu onye ala politishan asị Mazi Nnamdi Kanu ife ị na-eme ọgwụ ịma na ị nwere nwunye nwa ụmụaka your wife is missing you, your kids need you. Nọzia nwayọ ga-enye gị pardon. Ịnụ n'ife George kwu na Mazi Nnamdi Kanu ka na-aba mba. They only want him to succumb to them. Ịnụ ife kwu na Mazi Nnamdi Kanu ka na-aba mba.
Ijuzia mu onye ji na nga for 5 years ama abamba. So if I factor the come out and carry the week, no lose your money. Or if I factor, in the the judge. And the man a judge in your sentence, I jiwu when your sentence, on your sentence as a professional, on your art of emotion. That judge emotion go to Thomas, emotion go to Thomas and Nankaronga. Because you will the work judge na Mazan Karna Bamba. Because if for Thomas and Nankarabata court goes you to now. Say a good morning, sir. See okay, we're going to just when you for a matter Kabata Kana Bamba. Can you push you with a candy board? That boldness was an Alcaraka, Wagorifara. So, I'm a Mazan and the Caro, no Ziamayo, Fenia presidential pardon. See, I am. Oh, young man, who they will give a man that Yukumako was looking. If it was to be a very strong man. Or was to be a very strong man. But the people surrounding him was leaking. There's a daddy weak. Was it Naya can there is nobody. On Naya Nakebe, there is nobody. On Naya side there is nobody. On Naya now there is nobody. Or Obasanjo, if you don't know. Or was Rike Abu a weak man. But on the lion, more on off. On our new tool. On our new tool. On our new tool. Even the men or was Rike Jabamba. Kabia na nanga ebo wazu ikeno babatia na office control general of those men umanu na ama of those men una mve wiki no wazike kan call akunu na agbonu wazike jerunga imana enwe so men ga abo if those men imana de kan udokare achoro me gba afa kan ya ime mistake mana enwe one Igbo politician bobugo odeka. Or that guy, I doesn't sure onion ko mad na na apatam no na chọ me gba afọ onye na abụrụ onyo. So ọ bụ na you ma the story ị ga-anwe mo be jebazia research. Enwere Igbo politician. Jeje kombo all those men was Rike Jabamba. Ebute those men na prison with the boss. Foul align is here up. As in the word of a jet ball was Rike. In the word a jet ball was Rike abata. Ana so wazike na ifi yi na-eme na ifi wazike kana akụ isi baka ana agwa na ifi yi na-eme na ifi yi na-eme na ifi yi na-eme na ifi yi na-eme imagine next thing those men na abata one after the other nke abata hey obi agbawa wazike obe nke abata obi agbawa wazike nke abata obi agbawa wazike nke abata obi agbawa wazike of men onwe confidence in afajali na sokombugo. What do you expect from him? Zaziam, this question. What do you expect from Owazurike? Or the weak? Or the weak? Mamazan na karas na obro nya ga agba ya pwa na anyu ga agba ya bia. All Madrid is not waver. That is going to be strong. What about you? Are you strong? Ayafu kwa Oyafu bekwa o. O nu ga emezu mo ga ayafu. Obu ne mara de sin na gwa na je me investigation ife mere Owazurike. Baka na buzu Owazurike kuzi okwu tatu ụfọdụ n'imu na tuturu Owazurike kwunu tatakọ. Bịa njuwa kedu ife mere Owazurike. Mgbe ekosichara those men or the weak. Mgbe ekosichara those men or the weak. Ehu Maazị Nnamdi Kanu. Kasa na ọ na-aba na court. Enwere onye Igbo bịa na page ya. Mgbe Maazị Nnamdi Kanu na court, ife ọ bịa there bụ asị no. Maazị Nnamdi Kanu stop making noise in the court and focus. Onye Igbo. Aga na-ekpu okpu mmemme eme video. Unu nwe ọrụ na Facebook. Ọ na-ekpu okpu mmemme. Achọrọ m ịkpa aja maka onwere omini ọ dị worthless. Ọ bụrụ onye gba intego na social media nkara ịgba the guy dị worthless. So I can't mention his name. Ọ bụrụ na onye nkwesị ime. Ọ na-ekpu okpu mmemme. Ọ na-ekpu okpu ndị Igbo. Onye fọ bịa dị mgba. Onye nọ na nga for how many years? O jere ụlọ ọgwụ mana eweta medical report. Onye dị medical report examine ya. I mere mmadụ test mana ide report. Isi na onye dị otu ama ewu iwe. Ọ na-abazi mbọ ana Igbo man tupu na comfortable zone n'ike o ji ofu aka na-apị nwunye ya n'ala ma na nwunye ya nwere ofu aka na-amụ dị na page ya na efe ọbịa bịa denye abasị na mbaja dị focus na court.
fucha comment akwenis ịnọ na comfortable zone ọ bụrụ ije ruo na police station na bai na ọwa na awa isi gara ejugo oyi wee mara ife ọ bụ mmadụ nọ na nke ndị DSS ịmago n'obi adọrọgodi mma inweta ike fụ onye polisi ebe ọ na-amụ amụ inweta ike fụkwa onye amị ebe ọ dị friendly ifunugo onye DSS dị friendly enwenugo onye DSS ịfụrụgodi ndị mgbe ọbụla ifu ndị DSS asụkọdị iru and enwekwa ụdị egbe ha na-egbu na-adị ka tọọ ya maka ụdị m ụdị egbe ife ndị DSS kochigodi na obi adị ndị mma Chiwetara agụ chere ebe a na ọwa many days ka Chiwetara agụ nọ unu ife o kwuru mgbe ọ pụta ya ka Maazị Nnamdi Kanu nọ from 2021 wee ruo ka ịfụkwa arụrụ a na normally ekpecha mmadụ ikpe na court a na-egwu prison ebu onye aga iruo na nke Maazị Nnamdi Kanu fe agbakwa afa prison a egbu ya wee gaa nọ na aya eche ekuzi ebe a egbu ya prison a egbu wee je na this country ọ nwụrụ asịrọ nọ nke dị otu a ma ọrọ nke dị otu a kịta ka ga-etukwuru na n'agbakọ nke a dị ebe a nwa na-eke osiwere nke a dị ebe a na-eke osiri nke a dị ebe a na-eke osiwere nwanne ụtụtụ ọbụla ifu Maazị Nnamdi Kanu n'anya dee free Maazị Nnamdi Kanu efife dee free Maazị Nnamdi Kanu abalị dee free Maazị Nnamdi Kanu ọ bụrụ a violent something ka ọ bụ and ọ bụrụ a crime enwere ndị gọvanọ senator ma minista opose o picture ya na Facebook ije under the picture dere free Maazị Nnamdi Kanu akpọna ya isi ayi was stupid ọ na-afụ iyi unu na-adị ọ bụrụ ikpo iyi simple free Maazị Nnamdi Kanu gọvanọ alụọ ụzọ postuo na social media idere free Maazị Nnamdi Kanu enwere ife kọmiti ịdara iwu isiselapụ mmadụ ọ bụrụ andị nwezi ike dee ya mmadụ na-ebe afọ akpọgbagowa iyi onye afọ na-akpọgodi gị gbachi onye afọ nkịtị ide gị ya ife niile bụ ide ya pụọ ọ bụrụ ide ya ka gị na ndị mmadụ maka ọ nwere ndị ga-asị gị anụmanụ si ebe a pụọ gị na ndị afọ ababazia mba enwezi ike ikwukanye ofe ife no ide gị ife ị kwesịrị ile ijebe ebe ị na-eje this is what you can do otu ọnụ gị na mmadụ asị gị jepụta na street bịa ma ede mose jepụta ndị amị ga-agbaga egbe so I cannot tell you to do that. You chọrọ ime all your choice or go and decide but more about I cannot tell you to do that because na mma na-epụta a ga-agbaga egbe so enwe m ike isi gị bịa pụta na street bịa ma ede mose mana m gwara gị nke ị ga-emenwu ga-abụrụ enwere ndị court nọ na Nigeria ga-agbago je nwere polisi ga-akpọrọ gị you did not commit any crime if you free Maazị Nnamdi Kanu all the Igbo politicians so if you question na order their comment section be free Maazị Nnamdi Kanu governor senator minister local government chairman anybody ima handle ya na social media so if you get there onye bụ free Maazị Nnamdi Kanu mmadụ enye free education i bịa ba onye free education free Maazị Nnamdi Kanu so si ya ka faga dafu but people cannot do it na una dey check on ndị na-eme comedy. You people cannot do it. Unuma if I'm very easy. On was. You people, if I were very simple something. Government are not prorogative. And what if you commit? That you, but you cannot do it. You can't. I'm gonna warn you. I saw a jeba, if I have no simple thing. Free Maazị Nnamdi Kanu ewa ọ bụrụ ide ya ichebegodi ka mmadụ wee dere ka gị na onye afọ kọba ọnụ because unu dị mma ịkọ ọnụ ọ ide ya ijebe ebe ị na-eje ndị be anyị dị selfish karịrị ndị isi dị mma ifu ndị be anyị dị selfish karịrị ka m kwuru eziokwu ya ọ bụrụ ndị nọ 1960 bụ ife nọkịta all the politicians also if you gonna find their pages in ebu free Maazị Nnamdi Kanu na mo to ma ka kene men but na ya emenwe if am kwuru kita be very simple something na ma mbuturu gị ni nsogbu nwanne gị buru godilo ya ọ bụ na egwu na-atụ gị ide ife dị boy na phone si ya ide ife dị otu a ọnwụ iwu ịda na Nigeria ka isoro kwa iwu Nigeria wee mee ya enwe nwanne gị bụrụ ya ma ọ nwe onye nọ na law school just boy na phone si ya enwe gị ka isi wee ide ife dị otu a free Maazị Nnamdi Kanu na committee crime can go for ya. You come into any crime. You come into any crime. And what if I can say in him?
ịkparịrọ mmadụ asịrọkwa m na nsogbu unu ma ije ebe afọ esi arụ ka tim you are an idiot you are here ọ bụrụ ya ụmụ ife unu na-ede ada enwe meaning simple free Maazị Nnamdi Kanu ọ ife aka ekwesịrị na-enere ọdị Igbo politicians niile ifu fama dị comfortable because ọ bụrụkwa m na-eche na Igbo politicians na-agụ kọmentị fama na-agụ kọmentị na peji ba ọkwa na unu amụrụ ọgwụ ifu ruo ma Fada Mbaka na-agụ kọmentị ya ịma na-apụta unu efile na disi bụ dị too busy na fada eje na comment section je na-enye ụfọdụ nwanne fa na-eje they are all women ruo ewe comment m mere na peji one politician nọ na America to my greatest surprise onye arịbara ya screenshot wa edere emeka mma agba iru ya so these people are seeing it bia onye ajụ why are you putting picture Ebuka Obi here? Don't ask me any question here. Ijubona, do not you not in any position. Ijumu Ebuka Obi abu your father. Ebuka Obi is he your husband? And why are you putting picture Ebuka Obi here? Is Ebuka Obi your husband? Also kwa boy Zion never. Because no one never na boy Zion. Achọ nke ide na boy Zion. Keba na broadcast boy Zion no here. Say why Ebuka Obi my brother? Nwanne m nwoke. Ebuka Obi bụ onye Igbo agbara nze bụ onye Igbo. Not why you don't why I put in Fada Mbaka. Ebuka Obi is not an Igbo man. So when simple we put it a picture on Igbo. My own brother. And we can take Ebuka Obi and we can Ebuka Obi at home. That's why am I putting a picture of Ebuka Obi here? Only Igbo. One name work. He I got to make a picture, never man a picture. Mbakwa. So onye nwe power. Ejum even get a picture of Ebuka Obi abago. Ebuka Obi no onwe ya. More lawyer Ebuka Obi. Even one Ebuka Obi enwe power ejum ya. If one Ebuka Obi, Ejibe Ebuka Obi cannot even ask me this question. So onye nwe power ejum that in Ebuka Obi no onwe ya. Ya na lawyer Ebuka Obi. Obu Ebuka Obi no onwe ya say why you putting my picture here? Nkowa there. More no lawyer Ebuka Obi. Even Ejibe Ebuka Obi, I'm not in any position to ask me that question. Because Ebuka Obi be my brother. I say why you putting picture Ebuka Obi here? I cannot put picture Ebuka Obi again. Get me the job can you take issue lawyer, issue Georgia. Mbafu picture this one come on udadro. Picture this George. Mbafu area. Oh, make only one man kuzerum catechism. Otu akọ the brother Ezekiel. Man HSR for that man. Otu a George and that man. Afu meneche mo senior body. Body Ezekiel. Body Ezekiel kuzerum catechism. Enwe ife di che na this George. Enwe ife di che na this George. That man mechachara me ife na enu wa. Mana o kuziri. Other men menji gbara ife na Bible na. Na ife gbasa Christianity body Ezekiel. E mo sigi na ma ya na egedege iru forehead. Unu ga-akwụsịkwa alụ unu na awo. Unu na akọkwa akọ Zion. Unu ga-akwụsịkwa alụ. Ọbọkwa na page a. Ife abọkwa page ndị Zion. Ife page agbara nze. So ncho nti Ebuka Obi. Ọrụ na mabodi na mgbe nje Ebuka Obi wee akwa scheme saver ka na akpị. E went to the picture Ebuka Obi na my page for like 6 months. Una na wata? So obu na Ebuka Obi bụ your spiritual director. One obu your gini. To me, obu my brother. Fada Mbaka bụ my spiritual father mgbe na eme spirit before then na GTC Enugu mgbe na eme adoration. Anyị nwa bidoro mgbe na eme adoration na GTC Mbaka bụ my spiritual father. Emechazi ya mụ ananya mụ na bụrụ spirit bụ my problem na my problem bụ physical. Mụ alapụgo di spirit nọrọ nke ya. Mụ face reality. The reason njiti picture Ebuka Obi na Mbaka ekwesịrị itikwu nke odumeje ọfụma bụ ndị Igbo na-eme ife ụka na-ekwu maka Maazị Nnamdi Kanu. Igbo enwere ike na Maazị Nnamdi Kanu ga-apụta. It will be out. Mana ọ mụ na gị ka ọ dịzi n'aka. Free Maazị Nnamdi Kanu should be your topic. And ndị Igbo na-eme content ka nchukwu unu warning. Ka mmakwa ọkwa mmiri a n'ụtụtụ maka ozuzo. Ndị Igbo ọbụla na-eme content na social media. Achọrọ m ịnụ any voice Maazị Nnamdi Kanu na any comedy na ana Igbo. Voice Maazị Nnamdi Kanu na court. Achọrọ m anybody na-eme content use that thing. Unu nakwa na-ekwu ya.
mgbe Maazị Nnamdi Kanu gwa George na Chukwu ga-akpụ ya ọkụ ma kịta wee ebi achọrọ m ndị na-eme comedy ije were that voice tii na their comedy fa na-eme. Anybody ga-ewere that voice tii na comedy ọ na-eme enwere ife dị iche gị na Georgia. Akwunu nọ na-ekwe nobody should tamper iwere that voice jeti na comedy uru na-eme unu na date ibekasị they have left you behind na only you waka come 70 years old odosins. Do not tamper with that voice na comedy unu nakwa akwa ma onye izi chiri wọdị na Facebook unu emekwana ya because it's a very big insult ka ọ bụ iwere that thing wee je mee comedy. Ama ife men nji ekwuru ya. Amara m ife men nji ekwuru ya. Enwekwa comedy gene ya na dị na mma gwakwu ya. Ejiri ife eji agbana ntị agbana anya. Enwekwa onye comedy gene ya na dị na mma gwakwu ya. Maazị Nnamdi Kanu na-ekwu okwu nwerekwa nwunye. Family years na nwunye na di ya nọrọ. Ọ nwedekwa anụ nwa. Kuna chọrọ nwa Maazị Nnamdi Kanu achọrọ ka ya na mpịa nọrọ. Ọnụna ife dị n'ụlọ amachara ya. Kịta Maazị Nnamdi Kanu nọ na nga maka na ọ chọrọ ka ọ dịrị mụ na gị na mma. Ka ọ dịrị mụ na gị na mma ife m ojuwe nọ na nga. Ichi ya afọ ndị na-eme comedy na afa na-agara maka faso na ndị problem enwe na baị. Something that is serious ka na-emefe were na-eme comedy. And the marona mgbe ọbụla an important thing me. Ndị mmadụ mekwara comedy about that thing. Eti na wụrụzi ife ụmụaka. So ndị na-eme comedy zero on this side. Mgbe na comedy unu na-eme. Mana zero on that voice. Stay away from that voice. Stay away from it. Because ọ bụrụ na Nigeria movie industry na ndị wentere isi ebe a bụ human beings fe ekwesịghị ime video otu o si weje buru Maazị Nnamdi Kanu na Kenya bụ na tia na Nigeria fe ekwesịghị ije eme video mana fe ji nwere eme video mana fe jeje were VDM mee video. Onye na-aghọtara ife na-eme na kesi Maazị Nnamdi Kanu ịma na ndị a na-eme film na Nigeria ekwesịghị ije eme film atisi enwe ndị ga-aka wee ghọta ya ma ewere ya wee mee movie ka ọwa na-ekwe injustice eme na-ekwe otu esi wee mee ịma na enwe ndị ya aka wee ghọta the thing but fama mmịa ọ dị na-abịa eme na ndị Igbo na-agwọ ọgwụ ego ọnka ọgwụfere nwa pili gwara nwa pili rochie all those movies ndị Igbo na they should stop that rubbish. All these people so na problem anyị na-enwe fe nwere ike ime anything ga-promote ndị Igbo ọ gbọbara a na-agwọ ọgwụ ego nya merụ some people na-eje egbu mmadụ chema igbo mmadụ inwe ego ọsọ gị gbuo your family member inwe ego ọbụla ị na-enwe. Maazị Nnamdi Kanu atụ ọnụ ya nga Igbo bụ Igbo daa unu amasị na unu amarọ ọ si Igbo bụ Igbo bụ onye ama post my picture because birthday m obi na-agbawa nsị na enwe birthday na post because na ndị ala ajeje ti court case Maazị Nnamdi Kanu na my birthday obi wee gbawa m wee je na ma dey post nwee fe post ọ Igbo bụ Igbo chete na tata bụ birthday m enjere ọmarịcha nwa wee post o picture say m happy birthday. Onye unu niile foduru aka atụọla Maazị Nnamdi Kanu nga are you not aware ịnụrụ ya n'ọnụ George sụọ mụ na gị ka ọ dị n'aka free Maazị Nnamdi Kanu. Unu agwa ndị Igbo na-eme content ka m kwuo na eziokwu ịma na ọ bụrụ na ndị Igbo niile nwee social media handle post with picture Maazị Nnamdi Kanu dey free Maazị Nnamdi Kanu even the man na onwe enwe Facebook ga-ajụ ọgịnị na-eme. Do you know that? Na onye ọbụla bụ onye Igbo fụrụ Maazị Nnamdi Kanu n'anya bịa kịta abịa post onye ọbụla ga-ajụ. You post me in your WhatsApp onye arụrụ na you post me in your WhatsApp am I in your WhatsApp bịa nwatakịrị a ife ị na-achụgharị m na social media adụkwara na my inbox bịa send ya message i posturu m na your WhatsApp status am I in your WhatsApp
Ken ebe ni nweke na ka ipost mu mana social media ụwa niile ga-afụsị na tata birthday agbaransi ipost ya mana ipost na your WhatsApp ipost na your WhatsApp ipost na your WhatsApp mana ebe niile ụwa niile ga-afụsị na Facebook tata birthday agbaransi you do not post it isi na ipost na your WhatsApp am I in your WhatsApp I'm your WhatsApp member if from what I can that thing in achọ from me you cannot get it. The only thing you get merum ketabu is the Freemason Nnamdi Kanu. Obra na your WhatsApp status. Enwere onye baruru no your WhatsApp. There na Facebook. At least we get one you nwere isi na gafe na your Facebook of ya. Obra your WhatsApp. Your WhatsApp you go your village people oju. Your WhatsApp you go your village people oju in a post. There na your this thing. Really give it. Unu ya akwadobe na o ife a na-ekwu mbọsị anyị jere ife na nke mpi ibe ekwuru ekweba onye ọbụla dugo 55 years in Europe should go home. What are you people still doing here? Afọ bere ka iruo 55 ife mere nwanne na bụ ụlọ naba na ụlọ you people should not be in Europe, America, Asia, all those things. Ka nje ife a na-eme ọ bụrụ ka na the man kwuru ife na one hour na-aba yeah, for the man 60 years back on Europe doing what? When you're 55 years you should go home. Oh no, they would know those you with them. Get on to Malapu Makana more they could based on myself. Actually meeting a care bobna, but who for a bobna, just know who make issue woman. I can do a soon now. If he get me at this point, get up. Freemason Nnamdi Kanu. Freemason Nnamdi Kanu. Freemason Nnamdi Kanu. Sentence George here. I don't surprise. I don't surprise. And be face reality. It took Rugman again. Can them name before the sentence? What were you doing before the sentence? You were sleeping. You were sleeping. Get all the corner you take it because any the sentence yesterday. Before 2 or 3 months now, the same way, chief way. Eno na Malaysia, Kuala Lumpur. Eno na Malaysia, Kuala Lumpur. Ino na Singoria ya. Apakaban. Eno na Malaysia. The only thing he gave me onwe gị na bụ Freemason Nnamdi Kanu. Ụtụtụ, efife, abalị. Do what you can. Allow others to do theirs. Or if he gave me. Enwekwa ife ọzọ ime ị ga-eme ka that one. Mee. Maazị Nnamdi Kanu. Ife niile o kwuru ga-eme ọ na-eme ka ọ na ọ dị-eme. Ife niile o kwuru ga-eme ọ ga-eme ka ọ na ọ dị-eme. Ifọrọ nke ọ bịa de you be mugu. See. Mana ọ ife ndị anyị na-aghọtara. Ịkpọ iyi you be mugu, you be idiot, you be animal, you be gịnị. Enwere ife ọ na-ewepụ mmadụ n'arụ. Enwere ị na-aghọta mụrụ so otu ọmụnagata mmadụ ịbịa sị m na mbụ mugu ode ewe m iwe ma mmadụ asị m na mba na animal ode ewe m iwe na anyway ịghọta because ana m eche gị the capacity of onye delu m na mbụ mugu ị na-esi fụ na onye dị worthless so you should not be angry ị na-aghọta anyị nwere goal. Freemason Nnamdi Kanu should be the goal. That one bụ nke mma gịnwa ga-emenwu so do it. Megodi nke afọ ị ga-emenwu rapụ ụmụ anụmanụ. Onye akịta adịrị ife onwe onye nwe ike iwepụtagodi time ya jegodi na ife one na this video a na-eme na ochi abịara and all from Maazị Nnamdi Kanu n'anya but even this video he have not even shared the video of Maazị Nnamdi Kanu n'anya.
mmadụ onye n'ime unu kịta na ebe a kịta Chiago Ovidia ka anyị bidogori from gị nwa mmadụ onye na ebe a kịta Chiago Ovidia a na-ekwu maka Maazị Nnamdi Kanu atụrụ nga. This is the problem enwere with ndị ojii. Always a na-achọ onye a ga-ebure mana nwere enwe ike ibure bụ onwe ya nwa. Ịghọta ebe nkọwa kịta mgbe ọ bụla onye ojii na-achọ onye ọ ga-atọ ụta mana o nwere ike ịtọ onwe ya ụta. Mmadụ onye na-ebe a kịta Chiago Ovidia akọ maka Maazị Nnamdi Kanu ka a na-ekwu mana fe nwere ike ichie ya. Ma nwanne lapụ ndị onye ọbụla na-echi ya ịnidi ọdị gwa m na ichi ego Facebook na-egosi m ya ịya afọ ife dị ka mmadụ ifu ebe etiri obere arụ na-apụ from ọnya bụ ndị Chiago Ovidia. So otu ntụkwụta na mafụ ndị Chiago ya. So the produce umu refrafs anọghị oil blame ndị ọzọ kafa dem ya, but they can't blame themselves. They can never blame themselves. Onye ọ na-afịa arụ ka ifu mebe ndị blame others. My father gwara m sị m na the best way esi eme ife ọbụla n'ụwa bụ megodi nke ị ga-eme before i wee jụọ ndị mmadụ how far. Na ọ bụrụ imebere nke afọ ị kwesịrị ime ị na-achọ ka ndị ọzọ mee gị mana gị wee mere nke gị maka oge nweriri ọ bụrụ kịta na ndị obodo unu need 1 billion naira and enwe ndị n'obodo unu ga-atụ 200 million nwee ndị 500 million nwee onye ga-eweta nwuda 1 billion naira. Ndị obodo unu wee need 1 billion naira for ijiri ụlọ maybe ịrụ company maọbụ ịrụ hospital mana gụwa na onwe gị na sọsọ ife ị nwere ị ga-afford mbụ 1000 or 200 naira. Na tupu i wee sị ndị mmadụ ha afọ ọ na-ama atụ ego a werugodi that 100 naira ị ga-atụ tụnye na that price. I wee sịza ndị mmadụ ha afọ biko nụ ka anyị gbata n'ụbọ ka anyị merụta ya esi wee weta ego anụnwa nwe etinye gokwa onye nwe ike. Ọ bụrụ ịtụpụrụ ana ị na-asị ndị nwere ego biko mee nụ sọntịn na mana gị nwee tinyebere nke ọ bịara afọ gụa na onwe gị nwe. Ọnya bụ nsogbu ndị ojii nwere. Nke ị ga-emenwu you will not do it, but ịchọ ka ndị ọzọ mee something. Onye afọ n'ezie yes there's no much you can do, but the little ị ga-eme ike emebekwa ya. How do you now expect that person ga-emenwu nke nnukwu ka o mee? Onye bụ main problem anyị nwe. So rapụ na ọ dị ụmụ efu ma nke dee ya ubi mugu onye adịrị ife omebe dịka asị ka eweta 1 million amaghị mmesi wee nye example ife gbasa Maazị Nnamdi Kanu things mmego. So ya nwee ide ya ubi mugu bụ very simple to write it, but the person dere ife na ọ na condition nọ na Germany nwee court case o nwere ike abandon ya jebe demonstration. Ị ga-agụta ndị Igbo n'ọnụ ga-enwe court case in Europe lapia jebe demonstration. Ị ga-agụta ndị ọnụ. So I don't care if umu refract na ede. Ọ bụrụ onye odoma na onye agbagokwa mbọ nke ya n'ike kwuo something ọ bụrụ onye tupuru ana comfortable zone even the video chi akwa otukwu ebe ma ya ọrụ sị na mbụ m onye akịta sị na mbụ m ya jebe na-eme comedy na amụ ụmụ efuri ka m gwa gị eziokwu ya i were otu ndị ojii si eme ife ị ma na enwere onye ojii kwesịrị bụ freedom fighter. Na ndị ojii onye ọbụla kwesịrị ifocus kpata ego na-ebili onwe with family na-akpapụ ndị mmadụ n'isoro brain ndị ojii you can't even talk about them. Ọ bụ na Maazị Nnamdi Kanu bụ onye ọja si ife ga-eju social media niile bụ iru the reason mere iru eju eju na social media data maka na nya ka eme sentence nye 1 week the same old people ka na-ekwu maka ya ife ga na-ekwu maka ya ndị ọzọ na-akpụchazi mana just nye sentence ozugbo na people awụpụtago na-epost na-ekwu maka ya after 1 week check your social media the same old people na-ekwu maka ya the ife ga na-ekwu maka ya all this one supposed to picture any sentence now you will not see them again talk about it. That is the problem. So Mandoji, I know them too well. They can do a good that they cannot get me angry. Refra no conversation cannot get up and say angry. Add him too much or from him. Because the people this serious are bambo before for corn oyana bambo. Fana HH and onya bukado mother onya na one. Manu refra then what if you took around they call them way for the so young. And I don't easily block animals until there's something.
Man, this one carries it. But to insult Agbaranze directly, I don't have time for you. Or if you insult to a gaffe, see Agbaranze, but see a boss, Abron Kwagi immediately. But Obro, direct insult to Agbaranze, what do you mean? Because you're the worthless, you're insulting what they forgot to me. Mazen Nandekaro. Katorunga. Yet, Nemar can post this and that yesterday. Comedy. Nemar can post comedy that yesterday. Oh, but you like Mazen Nandekaro. Where is the injustice? Emeria. Where when you go? Otu one knock that. Emma Napata Nasu, Cesara Paqua. Over the moon and ask, can if I quarrel dinner? Manogana condemn Mundiva. Then again, I say Cesara Paqua. Because in where the evidence is we fast an aquamero. If I go back, Cocanako. Monya Guinea had the number, my your enemy. If one are one, I can't have a song. Condemn what they are one. Nobody base. Obros also Monya Guinea had the number. Otu you know, Udini so kwa gena oru echi mfo ka mmadụ na-eti gị ife na nwere ife mere onye mmasị ala kwa onye enwe ife ome mmokwa na ị na ani iyo mana sofa na onye na-eti gị ife na nwere ife mere onye mmasị onye afọ ya rapụ gị ọ bụrụ na onye chọrọ okwu na-egbu gị ọ bụ na onye ji obere isi akụ gị n'ụkwụ nkapụta mbunye onye osisi apịa gị na shoulder akara mma na ị na-ani chọọ ya okwu mana na ị na-ani onye na-achọrọ okwu abịa na-eti gị ife I will not accept that. Or injustice scope. Oh, to a can't choke a brain, get it. Your brain due to a friend of some hollow one and I don't buy no gapus. Gapus. On our wood. On our wood. Manai wa coca de panaca. Marona George would if you do to have finance, no where's if I get no. Ewo kwa ibene ka pay court ayi buru kwa dikesi jibu jena kwa ife George nke di otu akwu we bia nene we si na ife di otu asu we di otu ife di otu asu we di otu because nke be eziokwu ka mgbakwa unu sentence enye Maazị Nnamdi Kanu aburu ibe na be Maazị Nnamdi Kanu since ka eji onye sentence because ife ni na George bia na agụ gocha nya sentence the truth of the matter bụ ikpọta onye ọbụla be ezigbo lawyer ka agwa onwe eziokwu ọ gacha Stephen na George Akụ ọ bụ na obere ife ka eji nye mmadụ life imprisonment isi na okwuru nke dị ụtọ and ikwu kata esi na asịrị ina fe George a na-eme akwa ikwu kata isikwa na asịrị kwa azi onwe nke okwu ga esigo m nke afọ onwe nke okwu nju esi by assumption ka ezi nke okwuru emeta mmeje na chi na video ka m wetara nda particular one ka ifu na nyawa na onwe ya na-ekwu na ajikwa wee sị gosi na that one if afọ na-ekwu na enwere evidence to back it up no na-ekwu ọ bụrụ ka esi enye sentence ife ọ bụ na eji enye mmadụ sentence bụ ife a na-enwe evidence ọ bụrụ na asịrị witness unu kpọtara na court unu jiri ajọ ọsọ unu na ọ mara why no unu kpọtara so if I are guilty no na all the count charges ikpote from ebe ikpote asị na ekwuru ife dị otu a kedu ife ekwuru before ekwu ife a kedu ife ekwuru after ekwuchi ife a ọ dị ka iji 30 seconds video wee judge mmadụ why na onye film 5 minutes video you go there 30 seconds wee make judgment mba justice o moto cho ọwọkọrọ ndị ba anyị mma rapụ uche onye ọbụla ga-adị ife m gwara unu bụ the only thing ị ga-eme ejena ka gị na mmadụ jekọba ọnụ ụfọdụ n'ime unu laikere ịkọ ọnụ chefuo ịkọ ọnụ free Maazị Nnamdi Kanu ọ ka mma karịa ịkọ ọnụ ị na-aghọta kwasị ikiri na ọfụ one man in Imo steeti one man na-enwe were obodo a mụrụ anyị n'ime ya masị na ya mara ka obodo si wede so ndị be anyị ana masị na ọ ga-adịrị anyị niile na mma ife anyị ga-eme bụ mee nke gụwa ga-eme ndị ọzọ ga-eme nke fa but do yours first don't sit na-eche ka onye ọzọ mee like nwanne anyị nwoke si na we need action ka gosi na ife nji esi megodi nke gụwa ga-eme nwanne anyị nwoke idere we need action kedu action gụwa ibido nkịta ka iforo ogu kunu what if I'm not gonna always think about yourself first
One time we can say we need action. What you do first? What can you do first? So one time we can say we need action. Can action go and give you the kita? Can you support to say you? Besides lose you. Can you what if I'm not covering kita? We always the phone worker. Next second them manage something. Get one as a woman being chuku keleke. Mujuru mmiri ala afọ. Onye ọbụla lago nwaanyị n'ụwa. Onye ọbụla lago nwaanyị n'ụwa enwere ọnụ ịchọ ka ndị ọzọ bido ime something. Ma ọ bụ na ịma na dati na ijekwu na gị na onwe gị ama mbido nwa ma ọ sel plan ata esi wee bido. Because need go the forbidden food that they eri ma ọ bụ na anụ be nwaanyị. Irie ya na anụrụ nwaanyị gosi na idigo matured. Ife niile anyị na-asị then okay, we need to or that work. Nke na work bụ ibido something. O nwere gasị mba o. Ọ dị ka ka nye gị example n'obodo a. Ndị nọ n'Europe ga-testify ife ndị. Abịa na traffic light n'obodo a. Ọcha green gaba, ọcha mmemme unu akwụrụ. Mana enwe ka o si wee cha mmemme ndị mmadụ akwụrụcha na line. Na-ege ntị ndị mmadụ akwụrụcha na line. Ị na-asị ndị mmadụ ka unu gafee nụ. Ife a na-ewe esi sokata fa agbachi gị nkịtị. Mana once gụnwa bụ ụzọ tinye ụkwụ na ife na-acha mmemme ka ị gafe ịta ọnụ azụ ma ndị ọcha gọbere soro gị n'azụ na-agafe akwa iwu ka ị na-ada mana ndị ọcha ga-eso gị daa iwu a mana enwe ka isi wee kwụrụ asị ka agafe ọnụ ka agafe fa abụkwe ịta atụ ife na gbogbo n'Europe ịmasị m na ifunubere ya ịbịakwụ na trafik light ọnọta aka itinyekwara ara isi ka ị gafebe ị na-anya n'azụ ma ndị ọcha ma ndị agadi nwe fesoro gị n'azụ onye kwụrụ nchara na cross. Ma ndị police patrol na aka nsogbu mana ọ bụrụ i step ro ka ị gaba fanchene ga-agbachi nkịtị. So think of what you can do, not what we can do when you have not started it. Because go na-ekwu na we need action. And we can action na you will not even be there. You just will not for the sake of saying. So ndị bay kan lapụ na-emezi ife for the ichi ịgbanye onye ọbụla tụsa video.